Ekene m Igbo mụrụ nze mụọ ọzọ. Mm? Asị m ụtụtụ ọma nụ, na nwoke na nwaanyị. Anyị sị ụtụtụ ọma. Ma mgbe eke ma mgbe oye, ụtụtụ ọma nụ. Mgbe awa mgbe nkwọ, ụtụtụ ọma nụ. Okeke Okeawa, ụtụtụ ọma. Okeawa Okonkwo, asị m ụtụtụ ọma nụ. Na ọ mụ wee egbe na mma eji egbu ndị ilo. Anyị sịkwa na aka aja aja Igbo kwulu Igbo melụ ka anyị malụ na aka aja aja na-ebutekwa n'ọnụ mmanụ mmanụ. Ọ nwantị n'ebe nwantị n'ebe ọzọ. Ọ ya ka udo obi ji achị. Unu n'anya unu abụ na aka na m akpa aka n'ala. Mm? Aka na m akpa aka n'ala. Aka m na-akpa n'ala bụ akwali. Akwali ọmụmụ. Ọ ya ka anyị ji wee na-ekwu na-agwa unu bụ Igbo. Iwe bụ Chukwu bụ ana. Ana bụ Chukwu. Maka na ọ n'ana ka a na-eso nri. Eso ji, oluo n'ana, akụ akpụ oluo n'ana. Iwe ọbụla ma mkpụrụ osisi. N'ana ka a na-etinye o wee mee nne. O mee nne mmadụ a wee lie wee na-adị ndụ. Na mmadụ ekwujozina ana na onye kwujola ana mere alụ. Iwe ọzọ bụ Chukwu wụ ikuku. Ikuku ọ ya bụ Chukwu. Maka onye ikuku fụlụ na ndụ ya, ị ma na nke onye anwa agwụgo. Nwere iwe a na-ekwu ekwutere ya. Iwe nke ịtọ bụ Chukwu wụ mmili. Mmili bụ ndụ. Ajọ mmadụ na-aṅụ mmili. Ezigbo mmadụ na-aṅụkwa mmili. Mmili ka eji awụ arụ, mmili ka eji iwe ọbụla lụrụ inyi bụ mmili ka eji asị ya. Ya bụ mmili bụ Chukwu. Ụfọdụ na-asị na ha abụrọ ndụ mmili. Ee, tụfịakwa. Ee, mami water powerless power, papi water powerless power. Agbaghalịcha gbuche kparata kparata achịlị chinatalụ onye nwe ụlọ wenetekwuolu onye nwe ubi. Mmadụ anara akọjọ mmụọ, mmadụ anara akọjọ chi ya. Na iwe ndị na-atọ ngụlụba fụọ na ndụ mmadụ. Iwe ndị ọzọ a na-ekwuzi bụ politiks. Politiks bụ ndọrọ ndọrọ. Ee, welu nke lie m ego. Ụzọ m ma esi ka m wee nweta chụta akpa m. Kedu iwe m ma agwa ndị mmadụ ka ọ tụba n'anya? Kedu iwe m ma agwa ndị mmadụ ka ha kwete n'iwe m na-ekwu? Kedu iwe m ma agwa ndị mmadụ ka m wee nataba ha iwe nataba ha ego? Ọ ya bụ ndọrọ ndọrọ bụ politiks. Iwe ndị a na-atọ m na-agwa unu iwe mere na n'ụwa nọ na mmadụ dị ndụ. Unu n'anya unu abụ na m nọ na anọ m n'obu m. Ịma na asị m na anyị na-agba ka anyị na-atụ ka nkwụ, anyị anara agba ka ngwọ. Na iwe m ji sị na anyị na-atụ ka nkwụ na anyị anara agba ka ngwọ. Iwe ọbụla anyị na-eme ma nke anyị na-alụ, anyị anara eme ya n'anya ukwu. Anyị na-eme ya usoro ọdụ na ana si dụ. Na anyị na-alụ ọlụ, anyị lụchaa ọlụ, ndị anyị lụrụ ọlụ, ọ gazielu va lụta onye amụma, anyị ele ahụ ka esi eme mgbe wulu gboo. Iwe anyị ji iwe anyị na-ana ndị mmadụ n'ọlụ anyị na-alụlụ va bụ ego anyị ji ego iwe anyị ji alụlụ va ọlụ. Ọ ndị nwere obi umeala, ọ ba nwa ya elota anyị bụ ndị amụma. Unu n'anya unu abụ na ọlụ anyị anyị ejiri ike eme maka na anyị anara eme ndị mmadụ wayo 419. Anyị na-alụ ya site n'ele ndị ichie si chọọ na eleba si gwa anyị anyị si wee lee-eme ya. Maka ọ bụrụ na anyị na-alụ ya n'anya ukwu, anyị aka ghara anọwa n'ebe a. Mmadụ anyị aka ebugolu n'ụlọ. Mana nke bụ uche Chukwu ọnya bụ iwe ga-emenụ. Ọ ya bụ anyị mụta nwa, onye mụta nwa ka nwa mụta ibie. Ee, ka a ghara isi iwe nna nna ya mete ma ọ bụ iwe nna ya metere. N'ọnya bụ iwe m ji were ekene ndị ichie na Chukwu okike na ha na-eme mma na chi m na-eme mma. Unu n'anya unu abụ na m na-etinye iwe n'ala. Unu n'anya unu abụ na m na-eti iwe n'ala. Agha natakwakwa m ọzọ. Iwe m na-etinye n'ala bụ akụ oyibo wụ coconut. Ọnya ka m ga-anatakwa ntị. Etivugo m, etivugo m mgbe gara aga. Nke ahụ ntili bụ nke ana Igbo be anyị, aka oyibo Igbo. Na nke ebe ahụ m wetelu bụ nke oyibo. Onye wetelu nye m ranye m ya n'aka bụ nna m, bụ Nwoye Simon Egwuonwu, Ọkaka Nwadibia, Uko one of Ọka Kingdom. Ọnya nwa vutere aka oyibo, aka oyibo oyibo. Ọ sị nọ ndụ gọọmenti vutere na wee kee na ụmụnna na ụmụnna. O wee rata oke nke ya. Oke nke ahụ ka o were ree m n'aka, sị m mụ vulie ka m gbara n'ebe m na-alụ obu. Mụ bịa dọnyelie ya n'obu. Ọnya ka m bịa ndọnye tata n'ụbọchị tata wụ nkwọ. Wee sị na ele m na-adọnye aka oyibo na ọ akwali ọmụmụ ka ọ bụ. Onye tara ya atata ndụ. Ee, onye na-achọ nwa bịa bata n'obu anyị, egbuwa aka oyibo nye ya ọ taa, ya tụọwa ime mụtawa ọmụmụ, ya mụtawa nwoke, ya mụtawa nwaanyị. Ee, onye iwe na-esiri ike bata ya nwee ndụ. Anyị nọ n'obu ya enwewe ndụ, ikwu na ibe anyị ya enwewe ndụ, nwetawa ọmụmụ, na-akwali ya ka m na-adọnye. Wee sị na anyị dị n'Igbo, anyị dị n'oyibo, aka o wetakwa welie esobie. Ọ mụ bụ egbe na mma eji egbu ndị ilo, ọ mụ na-ekwu. Wee sị na m kenele unu wụ ọra, kene Igbo mụrụ nze mụọ ọzọ. Onye ọbụla jewe n'ubi, onye ọbụla jee tiri iwe n'ala. Ọkwa aka aja aja na-eweta ọnụ mmanụ mmanụ. N'ọnya bụ inu Igbo ji eli okwu. Ee, ọ onye tinye iwe n'ala, oluo nne onye ahụ elie iwe wee na-adị ndụ. Wee sị na anyị adụchanụ, anyị adụchanụ. Na n'ụbọchị tata, na iwe m ji wele eme mmenye, na-eme ka ọlụ bụ, ka Igbo bụ, ka ikwu bụ, ka ibe bụ. Ee, ọ ya bụ anyị mụtacha ọmụmụ ka ụmụazị wee ele anyị si bido na ele anyị si welu gba mbọ. Ee, ka ọ ghara ịbụ onye pụta ọ na-azọ na this is my father's house, na-amara ntọnala ele esi bido na ele esi taa abụbụ. Ọba na-abụkwaba na-abụ onye ahụ bụ nna ya bụ na ele anyị si jide iwe, ọ bụ ele anyị si bido wee gbaba mbọ taba abụbụ. Bụ na ego anara esi n'elu ada, na onye gbaa bọọlụ ọlacha oroma. Wee sị na m kenele onye ọbụla ka onye ọdụba n'ubi ya jee tiri iwe n'ala. Na ya ka emere na ana amaka, na ọ na-eweta ọganihu, na-eweta iwe dị mma. Ee, unu n'anya unu ya abụcha ndị anyị tigwere eti, ma gova ma iwe ndị ọzọ ba adụrụchago, nke gosi na ana anyị na-eme nri. Anyị bụ ubi, anyị abụ ubi na-eme nri. Anyị ga-adụchanụ arụ ike walụ na onye ọbụla ọjị na-abụ eziokwu. Ise.